Ịgba ife na-atọ m abụ maka story nyi akwa anụnwa wee kọbụna. Even when you are doing a man a favor, still gị gwakwa ka ọ na-eme favor maka na nwaanyị ka ịwụ. Hey, even when you're doing a man a favor, gị gwakwa ka ọ na-eme favor because gịnị na nwaanyị ka ọ bụ nwoke adị njọ. Even nke ama provide nwe meal a day. Even nke ama nye nwuge a meal a day, still ọ na-eme gị favor as long as na ọ nọ na ndụ gị ụra ghọta anything. That girl said that desperation push into marrying a guy on a new still the guy in a favor. If not, when you get the God, the audacity jelly one name why. Guatrogi, oka, yeah, in very fear. Yes. On very fear because I would know when they really say me one name why. Makadibu okay. Na ya maka nnu dị kọrọ ya gwakwara ya na ya dọrọ dịdị kanga ka ịdọrọ dịdị okele ga-agbụ ya ka izi banyeze eche na ị na-esepụta utu na mgbawala aja like utu ya amụ ya tọọ na mgbawala aja na-adụ ya kedu ka isi na anya dụ nwoke amụ ya tọọ na mgbawala aja a na-achọ ka akpọpụta ya ka isi na anya dị ya ma ụdị pains ọ nọ na ya ịlasa ma ịla nwanne m nwaanyị ise na ama mfoche gị ka esi efoche ọkụkọ ibu ụchụ nwanne m nwaanyị eze okwulu gị ịba na friends ya kedu ihe a na-amụ kịta si na nwoke biko ndị be anyị si na ọkwala gba ọtụgba amụọ nwoke ya bụrụ nwoke amara m ife a na-amụ kịta amara m ife a na-azụ kịta like God please what is this? Unu agbazikwa iwu unu agbara izere unu agbara ife bụ alụ na ife abụrụ alụ anyway ihe ji wee na-eme this video bụ do not let desperation push you into somebody ga na-efeel na ya na-esepụta gị uto na mgbawala aja maka na nwoke utu nọ na mgbawala aja na-ekpụpụta ya unu amụ depends ọ nọ na ya depends afọ ka ị ga-anọ na ya ama m ịghọtala inu ntụrụ mana achọrọ m ka imagine nwoke utu tọrọ na mgbawala aja na-akpụpụta ya ịmalụ depends ọ ga-anọ na ya depends ị ga-anọ na ya ma ọ bụ na desperation push nye gị nto eme anọma na idu desperate nke afọ bụ the worst eme anọma na idu desperate and mgbe ọbụla ị na-enye nwoke nri he's not doing anything about it onye afọ abụrụ nwoke ọbụla adalụ na iwe na-enye ya nri sọsọ mbọ ọ ga na-agbagodu sọsọ ife ọ ga na-emegodu to get back to his track ga-egosi gị na nwoke ka ọ bụ o nwere ife na-ama nye such man because na ifụlụ that na ọma no nsogbu ka onwe and you are there for him ịghọtago mana kwa ifụlụ nke ọ ga-abụ ị na-enye ọ na-erisi after all ọkwa gị nwachọọ marriage anyị anụbago ụchụ do not allow yourself in any way ka people no go around feel that na fa na favor gị na nwere ifefa na enelu gị ji ndụ gị it will always end like this because they will never value you. Ike gwụrụ nwoke ọbụla lalụ medie laa nwanne nwanyị laa nwa ya ọla enyi m nwanyị nya ụchụ ma ife a ga-akpọfa nya amụrụ m aka n'ogori efulefu lelu mma tọrọbọ na-ekwu efulefu lelu mma tọrọbọ na-amakwa ihe omeni nya mmadụ igonyelu mma ọ ga-eji wee jee n'ọgụ ọ pụọ n'ụzọ lesi ndị mmadụ mma wezie elu mma afọ sị ha chekwere ka abịa wele osisi pichie osisi wele osisi afọ tụnyezie ibie wele mma pụta o welu osisi pụta maka gị na olego mma tọrọbọ ebe na-eje nya iche nye eche nwoke ọbụla ifu ndị ngụlụ kịta nwoke ọbụla lalụ nwanne nwanyị onye ọbụla ife jikọ ọnya na ya na-abụ nwoke ọbụla lalụ medie nwoke ọbụla lalụ nwa ya nwoke ọbụla lalụ nwanne nwunye bụ alụ ụchụ efulefu lelu mma tọrọbọ aka n'ogori nwere ife eji ya eme o soro na nwoke
ndị amụ rọba nya ibe ha kpụ amụ ha kpụrụ nke rọba ndị ala everywhere. Ọ bụ nne m tii n'ọnụ n'okwu a. Adam right ka ndụ wrong, ọ mewụrụ na ndụ wrong. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.